Jovin Capel, wow, I like it. Too tired to mix up. Jovin Capello, mama like Amo. Jovin Capello, everybody love Amo. Jovin Capello, now the best one you. Jovin Capello, now the best we can. Give you energy, good for the body. Jovin Capello, Mane Jabanko, Jovin Capello. Jovin Capello, Mane de Chese, Mane de Wawoli, Jovin Capello, Jovin Capel, Jovin Capel, Jovin Capel, Jovin. Now the best one, good for your body, give you energy, long life and prosperity. Jovin Capel, Mane de Chese. Jovin Capel, Mane de Chese. Jovin Capel, Mane Jabanko, Mane de Chese. Ihe a na-ebute n'obodo ọzọ na-ebute mba dị iche iche. Ihe a na-ebute n'obodo ọzọ na-ebute n'obodo na mba dị iche iche. Nke mbụ, ọlụkwụ na-ekọpụta ogbugbu. Nke abụọ, mmanụ. Kọrọ na ya aka. Nke mbụ bụ onugbu ka eji mara obodo ọzọ. Enwere onye ga-enyere ya aka. Ala ukwu na-ejupụta ojoko nke bụ na mba dị iche iche na-abịa obodo anyị jiri moto na-ebu ojoko wee na-ala. Sorry, repeat. Your name, please. Ọzọkwa bụ mmanụ. A nwere akwa igwe dị iche iche ebe a na-asa mmanụ. Aha m bụ Oriakụ Nkiru Okeke. Ihe ọrụkwu na-emepụta buru ibu. Ha na-akọpụta akwụkwọ nri dị iche iche dịka ụgụ, margarine. Ọrụkwu na-etekwa mmanya. Ejikwa ite mmanya wee mara ndị ọzọ. Mba dị iche iche na-abịa ebe anyị zụrụ mmanya dị na mmanya ndị ọrụkwu bụ ọpụrụ iche. Biko, kedu onye ga-enyere China aka wee gbaa mkpa? Afa Ijeọrankwu bụ Honorable Sir Cyril Ejike. Daalụ, kụọrọ na ya aka. Kedu nnukwu ahịa ọrụkwu na-azụkarị? Nnukwu ahịa ọrụkwu na-azụkarị bụ ahịa Eke. Kụọrọ na ya aka. Ụgwọ ọrụkwu bụ gịnị? Ọ bụ iche. Nke ọzọ bụ ọkpaka. Nke ọzọ bụ ebiri. Ọrụkwu bụ gịnị? Ọ bụ iche na Anambra niile ma ọ nọbụ ụgbaka. Eze Chinwoye Ugonna ya. Kedu aha ụlọ ụka ndị fada dị n'ibe na St. Albert the Great Parish. Kụọrọ na ya aka. Ụlọ ụka St. Albert the Great Ọrụkwu. Kedu onye eji maka ya wee tinye
aha ụlọ a? Maka St. Albert nọ n'eluigwe. Ya na onyekwa? Ya na Chukwu. Enwe onye ga-enyere ya aka? Isi atọ na mbụ ọ na ife na St. Albert ihe ji wee weli ahụ ịchọ obi efe. Kedu aha onye isi nchịkọba ọgbakọ ọnụgụ Ọrụkwu Giant TV Academy? Aha onye isi anyị bụ Honorable Sunday Ezechinwoye Martin Magweze. Ngwa mejuo ilu ndị a. Akwụsịkwa otere. Ọmụlakọ. Kọwaa ilu a. Ozi eziri anwụrụ ọkụ eruole eluigwe pụtara gịnị? Ozi eziri onye nzisa ozi agazuola obodo niile. Kọọrọ na ya aka. Chinenye mejuo ilu a. Ọta akwara azụ. Amaghị na ije dị ụfụ. Amaghị na ije dị ụfụ. Anya ọma na-ere onwe ya pụtara gịnị? Onye na-eme ihe ọma na-eme n'obi. Ọ bịara mana ọ kpụchakwaghị ya. Enwe onye ga-enyere ya aka? Onye na-eme ihe ọma ya agachagharị azụ. Ahịa ọma na-ere onwe ya pụtara ihe ọma anaghị ezo ezo. Ebere ugobere nke si ibe ya ebela ngwugwabakwa ya. Onye ihe ọma na-emekwala ibu, onye si na ihe ọma ya emere ibu. Ngwa nka ịkụọrọ ya aka. Akpaala okwu na bekee pụtara gịnị? Maazị Amanchukwu Nworisa, onye ibe na maka mbọ. Akpaala okwu na bekee pụtara proverb. Afa m bụ Gloria Ezekwuo. Akpaala okwu na bekee pụtara adverb. Afa m bụ Nwaada Ebele Mmegbu. Ihe akpaala okwu pụtara na bekee bụ Richards. Kọwaa akpaala okwu ndị a. Ịta arụ ntị pụtara gịnị? Gịnị ka ọ tara arụ ntị? Gịnị ka ọ pụtara? Ka ọ takwa igi. Kụọrọ ya aka. Ịkwụ ọgwa n'aka pụtara gịnị? Ịgba ụzọ. Ịkwa ọzọ. Ka ị na-ata akụkọ a, ọ banye n'egwu ịgba anya bụ egwu agba. Daalụ. Ọ bụ Nwaada Obet Elu. Egwu nwere egwu bụ egwu gbasara otu nwaada. Nne ya gotere udu eji echu mmiri. Nwaada buru udu a jee ichute mmiri. Dịka ọ na-alọta, ya bụ udu danahụ ya wee wa. Nwaada ahụ were anya mmiri bere akwa na-agụ egwu a wee na-anapụrụ mmiri. Egwu ọ gụrụ si otu a wee gaa: nne nne udu na-arapụta udu, nne nne udu na-arapụta udu, udu njichiri mmiri na-ama ama udu na-ama udu njichiri mmiri na-ama ama
cinema. Go!
Jovi,
atọ ya na nke ịgbara agba atọ. Abịa na asụsụ na ajụjụ akara na abụọ. Asụsụ bekee. Abịazie na mgbakọta ife niile 15. Like 15. Happiness bụ onye nke asatọ. Echiche ya gara na abụọ. Asụsụ ya gara anọ. Mma ya gara na abụọ. Isi gụgharịa onwe ya gara atọ. Egwu akara atọ. Ka ịgụrụ abụọ akara atọ. Azịza na azịza akara na abụọ. Mgbakọta mmalite niile bụrụ 16. Ogechi na Febụ bụ ihe gbara onwe nke ịsaa aka. Isi wee kwado akara anọ. Isi wee sụọ asụsụ bekee n'ime ịsụ gị ya. Ime na igwe igwe akara atọ. Mma akara anọ. Isi wee bụgharịa onwe akara atọ. Egwu akara atọ nke ịgụrụ agụ akara anọ. Azịza na azịza akara atọ. Mkpọkọtakwa nche niile abụrụ 19. Mmanya akara 5. Ka isi wee bụere onwe akara na abụọ. Egwu ịgbara agba akara anọ. Nke ịgụrụ agụ akara anọ. Azịza na ajụjụ abịakwuo enwekwuo ihe mmanya maka na o nwere onye ajụrụ ajụjụ ọzọ na ya ka oyi wee zaa ya. Abịa ihe mmanya iwezie 19. Asatọ abịazie na mgbakọta mmalite niile ife iwere 21. Then onye nke gbara Ebuka Mmesoma ekike ya kara 5. Isi asụsụ ya kara anọ. Mma ya kara na abụọ. Isi bụgharịa onwe ya kara na abụọ. Egwu akara anọ. Nke ịgbara agba nke ịgụrụ agba akara 5. Nke ịgbara agba asịza na azụba akara anọ. Mgbakọta mmalite 22. Onye nke gbara 50. Onye nke agba 10. Nwaada Ngozi Karịta. Abịa na isi wee kwado ihe iwe na nkwado ekike bụ ihe ndị Igbo kpọrọ akara anọ nke iwe. Abịa n'asụsụ ihe iwe n'asụsụ akara anọ. Abịa n'ọnwa ịgbapụta uru ihe iwere bụ akara atọ. Abịa na ka isi wee bụgharịa onwe wee nyekwa onwe mgbe ị na-agagharị akara na-abakọ. Abịa n'egwu ịgbara agba akara anọ. Abịazie na nke egwuru agụ akara 5. Abịa na azụza ịza akara 5. Ya ka iji wee bụrụ onye nke ịtọ. Abịa na nchịkọta ncha ihe ọ bụ n'oyibo bụ 39. 19. Onye nke abụọ bụ Nwaada Ọgụezechi. Abịa na ka isi wee kwado ihe iwe na mgbado Igbo akara 5. Abịa n'asụsụ Igbo akara 4. Abịa n'akwa akara 5. Abịa na ka isi wee kwugharịa onwe akara 5. Abịa n'egwu akara 4. Abịa na egwu ịgụrụ agụ akara 5. Abịa na azụzụ ịzara akara 4. Onye nke izizi
anyị mere tata. Nwaada Obe Chidimma. Onye na Kristi wee kwado. Sevie. Kwado ego akara ise. Asụsụ ya akara anọ. Mma ya akara ise. Isi gara ikwuala onwe akara ise. Egwu ịgbara na nke egoro anyị akara ise. Asụsụ na asụsụ ya akara ise. Nchịkọta mmadụ niile bụrụ 56. Kwala ya aka, kọpọlọ ya aka ndị akwa kọrọ ebe kọrọ aṅụ ya nke ebe. Kelee na onye gba mfe esu nwekọ ọ na-egosi na ịfụnanya. Kedu ihe obi ji dị gị mma? Ntọrọ dị mma. Kedu ihe iwu iwu banyere? Kedu ihe ntọrọ dị mma? Asa. Okay. Na obi bụ nsọ agara. Kedu ihe obi ji saa? Ihe obi ji nsọ agara bụ na ife mmemme a ọ gara n'anya dịka tupu njọ. Maka gịnị? Ego obi. Obi bụ nsọ aṅụrị. Maka gịnị? Maka na anyị
ọga ọma Chineke nyere anyị mee ihe ọga onye nke ole ka ị gbara ndị ikom onye nke mbụ obi dị m aṅụrị ihe anyị mere ebe a so obi m aṅụrị aṅụrị ihe obi na-esa onye nke ole ka ị gbara mụnwa bụ onye nke m ọ gbara onye nke ya onye akụkọ n'anya ama m ayọ Chineke na-asị anyị na emere ịgwa gị nsọ o mere dịrị ahụ onye si na Chukwu aha asị eburu onye ahụ onye ahụ a na-ekele Chineke ka m na-ekele na tinye ya aka elu ka m na-ekele bụ onye isi anyị na-eme ọ ya ahụ akụkọ ọgba bụ ihe mere ebe a kwụsị isi edere ịsọ m ya anyị si nwee iwe chọọ na ya ọkwa onye jidere isi m na wee nọ obi adịghị ụmụ ga mara ha ga-aga ihe niile mechaa mfụkwa ka ihe si aga nkelekwa ya kere ka ọlụkwa ha nkwe echi maka na onye nwakwa onye mere njiri ya nọrọ n'ụzọ ya nwabụkwa na mbụ onye nke mbụ pụta anya ọdịnihu wee na-ekele gwa Chineke Igbo awaka ọ bụkwa onye ejije ya na-akpọ ndị fim ọ bụkwa ndị nkiri ya na-akpọ ndị mọdel na ejikọta ya kwụọ ya ụgwọ ụgwọ o wee da o jiri aka mee anaghị esi na ọ bụ isi apọsụl ihe niile mere ebe atọ bụ oge anya oge anyị kere Chineke osi uru ji agba ụmụ uru ọ bụ na ihe anyị mere n'oge ụlọ anyị ga-esi ozi anyị ga-esi were kwadozie ọzọ maka anyị ga-ebute n'oge Jọs ọ bụla ntụtụ a ngosi ụbọchị ọ ga-abụ unu ga-eje gị ihe gbasara mọdel ihe gbasara parade ihe gbasara ihe niile n'oge Jọs isi anyị ga-eji ọsụsụ ọ ga-abụ ụbọchị atọ a ga-enwe ka faya nka egusi orie a ga-alọji ofu hotel ebe mụta ndị bụ njirimara ndị bụ ọkammụta ihe gbasa ihe anyị na-emebụghị ụmụazị mana ndị mmadụ na-afịa adị n'ime wee na-eje n'oke mgbe ọ ga-efu ndị ọlụkwụ ya mgbe a ga-ebu moto bụ mmadụ mgbe a ga-ebu moto n'ụgbọ na anya na-egwu egwu maka ụfọdụ na-akụ asị na-agagharị anya na-egwu egwu anyị apụtara egwu swel ọmụnwụ ọzọ a na-akụ n'ọgbọ anyị na-ekwuba akụ egwu anyị nwere ezumezu anyị na-ezukọ ka anyị atọtụ oge ya